Obi Igbo ekene m nwoke kene nwaanyị kene ife na-emere Igbo ihe n'ụbọchị nke taata okwu ji ebe na bụ okwu dịka ọrụ Ayaya Nando na Okongwu Dibia. Okongwu Ayaya Nando apụtago wee sị na ogologo okwu adịrọ n'ụka mbodo na were gị ihe eji okenye ji enye anya okenye ji enye anya dị n'akpa wee nye onye bụ ife wee na-akọwasị na o nwere ihe eji ogologo okwu eme na Okongwu Dibia dị ka nwa ya nwoke na ndị mmadụ akpọkasịcha anya ya yọchaa biko maka ya o pilicha voice note ebe nye na nwa mmadụ akpacha anya bụ nkata wee na-asị oke na ebe ọ dịgo like this ka ọ bịa mmegasị ihe o mere n'isi Okongwu Dibia ka ife wee dowakwara ya bụ nwatakịrị ma ọ na-akọkwa na Okongwu Dibia abịa na ebe yọọ ya biko na nzuzo biko n'ụlọ mana ka okwu anyị si adị na ọya ha dị mma na eweta vidiyo mgbe okwu na-esi ike wee weta na dị vidiyo mgbe ya bụ ife dagalị n'ụbọchị nketa so n'okwu adagalị ya na ndị maka anyị ji wee sị ka anyị wetara na ọ dịghị mma anụ ka egbu ama nnukwu ụda mana anyị anụgoni ka egbu na-ewetakwana vidiyo ka anụ mgbe ụda soronụ m ka anyị na-enye ahụ vidiyo kunufu. The process is today. Abịa ka asụ ya n'Igbo. Abịa ka asụ ya n'Igbo. Ife aka today ka a na-achọ ka kansụl ka abụbụọ iyi anụ a eduru Kenechukwu ife dị iche a na-akpọ Okongwu Dibia. So watch ya a na-akansụl ya today ka o jebere onwe ya wee gabara onwe ya. Watch the process na the process ebidogo. Dubai ekene mụnụ bụ ndị Igbo ibe niile na ebe a Nando kwana ya ọ mụnwa bụ Igwe Ayaya Nando mụnwa bụ Igwe Ayaya Nando alụsị ịsa na-ebute ya atụrụ Kenechukwu ibe dị iche ya na ndị be ya na ụmụnne ya na ikwu ya na ibi ya ọnya ka nchọ ka mbụbọ taa. The reason ji abụbụ ya taa bụ na ọ nwere anya na-akpọ Morgan onye ọka Morgan's moto ọ nọ UK ya na Inspector General Police na-eliko nri na ovu abele ọ na-akpakọ nkata. Morgan's moto kpọọ m n'abalị nnyaa wee gwa m wee settle all the matter wee bilie m Kenechukwu ibe dị iche ya na ọdaki ya. And I don't know. Gwatia m okwu n'anya mfụ na okwu adịrọlụ mụ na Kenechukwu ibe dị iche na Kenechukwu ibe dị iche na ọdụ ka my second son tọdịrị atọ chocolate of my first son na obele nwa ka ọ bụ and Kenechukwu ibe dị iche a ị na-aya ebe a okwu ya ka anyị na-ekwu ebe a n'abalị nnyaa akwe na-afụ ya onye na-ekwu ife a Morgan moto okwu eke na-ekwu ife a Kenechukwu ife dị iche wepụtara ọsị m biko no out of annoyance ka ya ji mee ife ya mee and ọsị m mgbaghara ya ọsị mgbaghara ya ya ka m ji bịa na m bụ very simple somebody onye mmiri ka m bụ ana m eburo iwe n'obi na mmiri na-eburo iwe n'obi na ihe bụ ife bụ na mmadụ sị gị gbaghara ịnụ mata na ọkọrọbịa na social media wee yọọ na ọ ga-abịakwa kwuo onye openly na o nwere ife na-esele nya na Ayaya and ihe na-eme ka ngwa ndị mmadụ tata ndị ọbụla na-alụnye aka na ya na-alụnye ụkwụ na ya Kenechukwu ife dị iche bụ is my boy, he work for me, I give him money, I feed him. Agbaghaligo m ya adị m ewezi iwo mma ntụrụ ya ka m na-eme ka m return ọba ọ ga-adịrị ya mma dịrị ya na ezinụlọ ya mma dịrị ya na ụmụnne ya mma nọ mmụọ ka m na-emebi taa nọ mmụọ ka m na-abụbọ taa e ga-ebido n'isi wee bụbọli ya wee luo na ndịda ebe anyị ọkwa ya akọsa akapụ na mmiri jọgụ nnụjọgụ mkpọkpọ tomato mmiri na gold na warụ ihe dị na ndụ niile ọ bụ Kenechukwu ife dị iche okwu sị ya na Igwe Ayaya ọ bụli ebubo wee gwosipụta alụsị ka a tụọ na ha edozigo dị okwu na Morgan edozigo liva dị okwu Morgan moto edozigo liva dị okwu na alụsị aka na-abụbọ tata bụ eke ọ na-asị gị nke egbu na Kenechukwu ife dị iche nke egbu na ụmụnne ya nke egbu na ụmụ ya maka egbu na nne ya maka egbu na ụmụnne ya maka egbu na ụmụnne ya maka egbu na generation ya na nwatakịrị ka ọ bụ na odube nla amụ ka ọ bụ na eti etikpọ mkpụrụ amụ awa na-abịa ga-esi gị dịka ogbo ọgwụ nke dị Kenechukwu ife dị iche na ụmụnne ya na-alụsị aka na abụbọ iwe taa na abụ eke egbune na ka egbune n'oyi egbune na egbune na nkwụ mgbe ebe na nwa na iwe anyị kwuru ejiri onu nwata agbaala n'asụsụ Igbo
ejiri onu nwata gbala arụsị aka na-abụbọta nụ anyị ya tụrụ Kelechi Iri Ji nke bụ ihe ojii onye aka na-abụbọta nụ ihe oji igbe mmakpara m igbe tiri eze atụrụ alụsị na-atụrụ Kelechukwu ife dị iche bụ nna ndị nwa gwuo na Morgan moto abịa osetụrụ ọnwa bụ okwu awa na-agwa gị bụ ihe oji ụmụ okpere m ka ịrapụ Kelechukwu rapụ ezinụlọ ya rapụ ụmụnne ka ide egbusi n'ebe ka ịzọba aba nọọ iyi abụ ka ya na-abụbụ taa na enwe ịbanye ọkwa na ya igwe ọ bụ igwe Ayaya alụsị Kelechi Iri Ji ya ka ọ na-abụbọ taa n'igwe eke na-abụbi oyi na-abụbi nkwa aba na ụbọchị na anọ si nke bụzi ekene ebe dị iche ya na ezinụlọ ya na ndụ ya dị eke dị oyi dị ahụ dị nkwa abịa na ụbọchị na anọ agbara gị onye siri na Ayaya ụnụ mara ewu ike ọ na-Ayaya ekedo a na oyi abịa na ụbọchị na anọ ka ebe anya ọ ya dịkwa anya mma ọ bụ alụsị nna dị nga wuo tọrọ Kelechukwu Iri Ji iche ka Morgan dokwele okwu abụ na Kelechukwu Iri Ji iche nye ka anyị na-abụ alụsị na-atụli ya nna ndị nga wuo tụli ya taa nga bụ eke wana asị na alụsị ya tụrụ Kelechukwu Iri Ji iche na o bukorozi mmụọ nri ya o bukorozi nwunye o bukorozi ụmụnne o bukorozi ikwu o bukorozi ibi o n'ọta ndị ka anyị na-abụbụ alụsị ya bụ na ejiri orunu nwata agba ala awana agwa gị bụ ihe ojii akọsa aka akwada mileji ọgụ sigide ike ogbe ọgụ n'ọta anyị ka na-ezekwu ya alụsị ya bụ na-ezekwu ya na eke na-ezekwu ya n'oyo na-ezekwu ya na awa na-ezekwu ya na nkwọ abịa ọnọdụ n'ụbọchị ihe bụrụ ozi towe Kelechukwu ibe dị iche ihe bụrụ ozi eme ihe bụrụ ozi mmụọ ya ihe bụrụ ozi ikwu ihe bụrụ ozi ibi ya n'ọibe anyị gwụrụ gwana ibe anyị gwụrụ Omegba abụrụ na emere ka awụrụ ọ kpasị ihe zọpụta tụọ ekwuru na ihe arụsị na-atụrụ mbụbe ka bịa taa nịhụ abụ ọcha anya ka Kelechi Iri Ji iche gawara onye ihe dị maka omere nwaanyị bie mma arọ ka ọ bụ aka ya ọgọzi adịghị onye chere ọnụ ọ chọrọ isi ebulu ọ na-echere ya aja iwe o ji wekweta ka edozie ihe ọ bụrụ ya ma ọ sị na abịa na ka ichiwe oli ya ka ọ dịrị ya mma lere ebe anyị nọ ọdụ n'ezi azụ ihe chọrọ ka ọ dị mma ji wasị ka atụ alụsị onye ibe ka ọ chaalị ya ihe ọma dị na ya ji aja ike ibe dị ka ọ na-eta achọ ka onye na-enwe dibịa asị na nyanwa ya ka anyị chọrọ ya kụrụ ichiwe oli ya ka ọ dịrị ya mma ebe akwa na ya ọbịa mmiri igwe ma ọ fụrụ akwụkwọ nje ime Kelechukwu Iri Ji iche ka a na-abụbọ ọbịa mmiri taa anyị iji ka ọ dịrị ya mma dịrị ezinụlọ ya dịrị nwoke na ezinụlọ ya dịrị nwaanyị na ezinụlọ ya dịrị ụmụnne ya nya generation ya n'ọnya ka a na-abụbọta anyị n'ọkwa nke moto n'ọnyanwa kwuru ka abụbọ ya ka ọ dịrị ya mma ebe anyị kwanụ ya Ayaya igwe ebe anyị na-ekwu bụ Kelechukwu Iri Ji iche ọ Morgan moto bụ ezigbo ọkwụ aka anyị kpọrọ anyị na Amerịka egwe anyị mebie ya iwo ka anyị ji wee tụ dị alụsị n'iwo na mmadụ imebi ava mmadụ adịrọ mma mmadụ ịkọta ava mmadụ adịrọ mma mana Kelechukwu Iri Ji iche a pụtara yesterday anyị na mụ na ya na-ekwu na Morgan igwe mụ gbaghara ya n'iwo ka ya ji mee nke and iwo ka anyị ji wee mee gịnị wee tụọ alụsị and enidiro mie ma social media ma ọ like yo ma ọ like ya na onye ọbụla na-agbaghara ya ụkwụ na social media aka ya adịrị ya ụkwụ ga-adịrị ya Kelechi Iri Ji iche is my son emebigo nye alụsị anyị edozigo you can see me tomorrow kene ma ọ bụ ma ibe anyị ọrụ ya aizi okwu ya na onye ka anyị na-abụ taa na alụsị ogbukorozi generation ya n'ihe anyị kwuru dịbe ahụ ma nya ma ụmụnne ya ma nya ma ikwu ya na Morgan moto edozigo dị mata ebe anyị ka anyị kenekonu so
abụpụgo Kenechukwu ife dị iche arụsị atatụrụ ya a na-akpọ Okongwu Dibia. So onye ajebezere onwe ya na nwerozi n'ihe ọzọ gbasara anya gbasara ya. ekene m nwoke kene nwa ekene ihe na-emere Igbo ihe maka na ọ ya ha adị mma ka esemokwu na-adị n'ala Igbo. Biko nụ ajikwa ohere wee na-asị na ndị ọbụla emejọ ma ndị emere ihe dị aṅa biko ka onye ọbụla zuo ike na anya bụ okwu adịna ka ọ kwesịrị ịdị. Nke kachasị mkpa bụ na udo na-achị na ala Igbo anyị. Biko nụ onye emejọ na-agbaghala anyị dịkwana hapi na ihe udo achịga na between Okongwu Dibia na Ayaya na Nando na ekpere ndị ile ụka ndị Igbo na-anụ ọgụ mgbe ọbụla, mana thank God and everybody is coming to realize their mistakes at the same time. Onye emejọ na-agbaghala udo wee na-achị. Biko na ekene m nwoke ekene nwa ekene ife na-emere Igbo ihe anyị nwere mgbe ọzọ.